Ojiọfọ kelere Igbo. Isiokwu anyị n'ụbọchị nke taa bụ ihe na-esere Igbo na Jizọs. Ị bụrụ onye Igbo, ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo soro nwa Igbo ka m na-asụ. Ihe m jiri asụ Igbo wuru izo ka mma na nne eji na a ga-esi n'ụlọ mara mma pụọ n'ama. Olee ihe na-esedịrị Igbo na Jizọs? Ezigbo onye Igbo na-eme omenala Igbo wetara akụkọ Jizọs, gụọ ya site na mbọchị a mụrụ ya ruo mbọchị ọnwụ ya, na-achọpụta na Jizọs bụ onye omenala o n'ihe ọ bịadoro bụ ka o meme omenala nna ya mere o ji sị ha na ọ bịaghị imebi omenala, na ọ bịara ka edozie ya edozie. Gịnị mezikwere na iwe na-ewezi onye Igbo ebe Jizọs nọ? Ngwa, were ntị onye Igbo n'obi onye Igbo. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Ekelere m ọha nwe eze, ekelere m Igbo wu Igbo, ekelere m ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo na mma. Igbo mma mma n'ụwa. Onye Igbo bara bụ achọpụta na aha a na-akpọ Jizọs na ihe ejiri taa ya mgbe ndị ọcha ji aha ahụ bata na Kongo. Ọ ya mere onye Igbo chitụghị mmụọ ya sị gị na iwe ewu Kongo, maka ndị Kongo ka ebu ụzọ taa n'ala Okebulani. O doro onye Igbo anya na ọ na aha Jizọs mere eji si ya agba ya aka ntị ebe a, ya tụgharịa ebe a. Ọwụ na onye nwe aha na ọ dịghị mma, akụkọ ya dị mma dịka oke mmadụ ọwụ, mana aha awa aha eji rie anyị. Ejikwa aha si anyị kụpụ na Jehova na-eche obodo. Ndị nna nna anyị agwa anyị na onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche. Ọ bụrụ na ị bụ onye Igbo, ị chọrọ ịmata ihe gbasara akụkọ Jizọs a eji rie gị, gụọ ya, were ntị onye Igbo na obi onye Igbo ṅomie ya, ka o mie ya ka ọ dịrị gị la mma. Ọ ga-adịrị Igbo la mma. Ozi a si Olokoro na-apụta. Asị m achị iji aha Jizọs rie gị, ghọta onye Jizọs wụrụ. Ọwụ onye omenala na ihe ọ bịara wụ ka ọ kpọrọ ụmụnna ya ndị Juu kpọghachi na omenala na ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo.